Ula ma ai koma da vota o da mona meso. Onya. Chika ke me palo. Chika ke me. Onya, onya. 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 Ula ma ai koma da vota meso. Chika ke me. Yes. Okay, na Igwe mmemme ga-abata na arena. Adreesị ndị osu ọ ga-abata mgbe na-adịrị anya. Yes. Obere oge ọ ga-abata na. Anyị unu ji onwe unu taa zuru ala yes or no. Onye ọjọọ eke hụga. Yes. Wee uchi maka ogini kwa. Ogini ka a na-emekwa ihe. Amụkwara amụ wee bịaba. Ula ma ai koma da vota o da mona meso. Onya. Chika ke me palo. Chika ke me. Onya, onya. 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 Shibolu. Stabilité. Oha. Ya kotuba. Ala bi je zo ko kuma ga lori ame. Bia na onye ya kopu anyi. Bia. Mind you don't know, you cup one, you cup one for across the Luca. The shaker. Gaba. Now, cup one, our glass at the other side. That's your glass. Yeah, do you pop up a while? One on me. Ula by it, yes. Oh, man. Hey, you buy one. I don't know problem. Yes. They can delay but can never be changed. Hey, after you Google. Okay, we are to it. Hey,